All hail Biafra. All hail Biafra. All hail Biafra. Umunne mbogo ni ifulu anisi. Imana enwere emergency. Imana onwere ka o si wee dị. Udunu ụdị ọbụla. Na-ege ntị, wụcha ntị gị ọfụma. Ekwekwana ka mmadụ wọrọ ya go agha. O mebere 1 hour mmelu video. Mgbe mebe another one. That will show you that in agha. Serious one, yeah. Knitting na adba underground. All the too much. Me panya ge me pentige. Mbuche mofo. Unelotalo mbuche mofo bidoro we misbehave be. Or hangwelo conference meeting na Facebook. Ha claim na ha na onwere onye ozo choputalo na that meeting naga on. While na ha man at the meeting, now one of them they broadcast the meeting outside their meeting. And the people na fear. And they ha claim na ha maro while na hammer. The same system. The same system. Ha melo well meeting with the Chike Doziem. Onye Nnamdi cannot handle over this struggle naka. Secret meeting, or open meeting, secret meeting only for them. Now, after that meeting, Simon Ekpa on another meeting. How come Ojibo Simon Ekpa be the first person post to that meeting? Chico Dozebe post to there, Radio Biafra post to there. Simon Ekpa on the meeting. Now be able to post to there. Umuwanya no America post. Those women no put a confusion. Choli lelo IPOD na Lego. But you have that clip I post to send the area, never post to the we go see again. Number 1. Number 2, Ifeanyi Uba. Osinewelo onye the stronger than Nnamdi Kanu, but Simon Ekpa. Emihem nagun. Gache kiebe Ifeanyi Uba. Nemelo Simon Ekpa campaign. Or campaign can get record, they only praise him much. Now, I don't know when only also the dangerous more than Nnamdi can even the more dangerous than Nnamdi can. No Simon Ekpa. Nigerian government, politicians have hijacked go Simon Ekpa through all those women in America. Man, a very shameful thing. Koga where that guy no. Una mahenji hanaka. He had the Hindi buji agofo. Okwefuli ha nji n'aka a na-akpọ ya ọsọ ọjị adadre ejiji fele onye ọbụla nọ na IPOB iwe si n'oke betray this struggle oya adịrọlụ gị mma na eke oya adịrọlụ gị mma na afọ nkwọ na oye oya adịrọ gị mma ihe mgbu ga-abụ nke gị ịmalụ ndị ụmụazị one nwụrụ na this struggle agbagbulu na ha na-achọ Biafra agbagbulu has na-eso Nnamdi Kanu ka e wee nweta Biafra ha nwụọ iwe filo na ị ga-eji wee bịa gbuo egwu ebe a unu na-eje Simon Ekpa achọrọ m ikwu okwu this why kịta ka m fụgo nya ihe ji wee wụpụta kịta abara m afụgo full step unu gị na ndị ụmụ nwaanyị America ọ bụrụ sọ ha ụmụ nwoke na underground pụta ebe ahụ ị na-eje Simon Ekpa unu emego meeting na megide meeting mechaa meeting na wee filo na enwezi sit at home on Friday ka unu try ya people ka ama ya comply then I complies ya ka ọ bụrụzie na unu nwa bụ no nwerozi ihe ji ndị DOS eme okay ihe anụ nwa melo gị bụ Simon Ekpa unu eji iji wee na ebe akwa mgbe ọbụla na ndị DOS na-emegide gị ka people wee hate DOS ka ihe ndị DOS melụ gị Simon Ekpa ihe agwalụ gị bụ gị bịa sign akwụkwọ etu ndị ọzọ si asign akwụkwọ before i broadcast ba isi na ị gara sign which email the broadcast open that you will never sign anything onye gwalụ gị ihe niile na IPOB sign ya why you gonna eji wee sign one you have your own agenda ị nwere agenda nke gị mgbe ihe ji wepụta akwụkwọ okwu a anọdụ m nwayọ sinsi na-enyocha ka nyocha chọọ ọfụma a na-apọmpụ ego politicians na-apọmpụ ego ebe Simon Ekpa nọ
Ko hijack ya de. Yana nde America hijack. Umu nwaanyị America anụnwa na cause problem ka ha hijack ya this trouble. Mana mụ nwa agara anọ o wee mee. O kwefere ihe nji n'aka. Onye ọbụla akwụkwọ m again, onye ọbụla si nọ kwa o megide ndị IPOB ka o je na ego n'azụ wee kọba ihe na-ekwesịrị ekwesị wọlịra ndị be anyị ya dịnarị ya mma ebe ọbụla ọ nọ ọ kwefere ihe a bụ ọsọ ọjị a ya dịnarị ya mma ọ dị rest of ndụ ya ma Chineke nnanụ na unu dị very wicked. Ụmụ mbọsị m jụrụ ajụjụ na vidio ndị Igbo kedu onye ya azụ unu? Onye ya azụ unu? Kedu onye ya azụ ndị Igbo? Ọ gịnị na-eme unu? Kedu onye ya azụ unu? O ihe ifele ka ọwụ. Simon ebe anyị na-aga erepiti m again si ebe anyị na-aga pụta ụzọ adọrọ de nwere ihe mmekọtara n'ụwa ụzọ anọrọ ebe ahụ. Ife iruo n'ịbụ disciple of Nnamdi Kanu. Mgbe Peter wenyelu mma ka ọ madịkwu mmadụ ntị, Jizọs sịrị ya wetuo mma ya. O weturu mma ya tinye mma ya n'ọbọ. Gịnị mere ihe respektọrọ akwụkwọ Nnamdi Kanu rules and regulation ọ debere before i broadcast ya iju because na nwere ya own agenda. Ịbụta ata nwanne gbafuo. Simon gbafuo gbata aka. Nwere ha iji eme gbata aka afụgo m ebe ị na-eje agba m nkịtị sinsi ndị mmadụ na-atakụlọ gị na na-afụgo m the reason why ha ji atakụlọ gị. Gbafuo my friend gbata aka etu anyere ihe anam eme pụta na Facebook bido bebe akwa na-emegide gị ndị DOS na-emegide gị with this your sentimental blackmail ka ị na-blackmail ndị DOS because ndị nwe followers people believe ihe ị na-ekwu ọ bụrụ people ọ bụrụ ndị dị ka m. Ndị DOS mee nke na-abụrụ ya nwanne ana m agwa ha straight. Make mistake I will correct myself. That is me. Mụ agada anọ na this struggle awọlịa ndị be anyị unless ị chọ ka awọlịa gị. Simon Ekpa ị na-eme ka onye na-work with Nigerian government na-work with Igbo politicians. Yes. Afụgo m ya full step. Afụgo m ya. Unu etinye ego unu tinyezelu unu gị na ụmụ nwaanyị America tinyezelu sit at home on Friday. Who goes there? Onye ka ewu? Anwa na nwoke mgbafuo.